Nwamadiahụ na-anọchite anya ọgbata nkwado oyi na aya mbelum n'ụlọ ọgbakọ nnọchite anya etiti bụ Honourable Gwacham agago n'iru wee kọwaa mkpa ọ dị na aga na-agba ụmụ nwaanyị ume n'ụdị dịgasị iche iche ka ha wee nwee nnọọ ike pụta ihe wee wepụ ihe dịgasị iche iche bụ ọgbata uhie na-akpuchie ụmụ nwaanyị azụ n'ala anyị bụ Nigeria. Honourable Gwacham bụ onye kwupụtara nke a n'oge ndị otu Women Initiative nke Nigeria bịara wee kpọtụrụ ya na Ọka ebe ha nọ wee na-egosipụta nkwado ha pụtagoro inye ya na ya bụ ụlọ ọgbakọ omebe iwu n'oge etiti. Ka Chibụzọ Obidike kọtọpụrụ gị akụkọ a. Ewin bụ otu achịkọbara iji neba anya na nsogbu dị iche iche nakwa ihe ịma aka n'ihu dị iche iche na-eso ụmụ nwaanyị, ụmụntakịrị ụmụ nwaanyị nakwa ụmụaka ndị ọnwa ịkọ ha ma gbaa mbọ ịfụta otu a ga-esi site na akụkụ akụnụba dị iche iche wee mee ka ha bụrụ ndị nwere onwe ha. Mgbe ọ na-anabata ndị otu ahụ ka Honourable Gwacham nọrọ kelee ndị otu ahụ maka mbọ ha na-agba ịkwalite ọdịmma ụmụ nwaanyị ma kwue na ya ga-aga n'ihu ịkwalite na inye ụmụ nwaanyị ohere iji mee ka ikike ụmụ nwaanyị nakwa otu ha si ebi ndụ bụrụ nke a ga-enwegharị ma kwue mkpa ọ dị na ụmụ nwaanyị na-akwado ụmụ nwaanyị ibe ha ma kwue na nnọchite anya ya na ụlọ omebe iwu nke gọọmenti etiti bụ nke ga-aga n'ihu ịkwalite ndị ogbenye na ndị onwe ịkọ ha. Mgbe ọ na-akọwara ya bụ onye omebe iwu mkpa na ebumnobi ha ji bịa ya bụ njem ka onye du ndị otu ahụ bụ Comrade Stella Igboka nọrọ kọwaa na ya bụ otu bụ nke ebumnobi ha bụ ịkwalite ọdịmma ụmụ nwaanyị ma gbaa mbọ hụ na a na-akwado ma gbaa mbọ hụ na a na-ejikọba ma na-akwado bụ ihe ndị ahụ na-ahụ na ọdịmma ụmụ nwaanyị bụ nke a kwalitere n'obodo. A nọziri wee rịọ enyemaka ya bụ onye omebe iwu iji hụ na ebumnobi ha ndị ahụ bụ nke emezuru.